Good afternoon, sir. Were akwa clean camera gị, Chineke agba gị ọkụ. Were akwa clean that your camera, Chineke. Eish, ịtakụchi eze here ma ebute obi. Achọ m that ọchị here from you. Achọ m that ntakụchi eze m na ga-abịa here bịa chọọchị. If you are not ready, you get out of this place. Ọwụ by force na ị ga-alụ di. Enwere ụmụ nwaanyị ibe gị Sorry. kwetiri, enwere ụmụ nwaanyị ibe gị kwetiri ihe ha nọwụ. Nwoke ọbụla bịara across them, ha nara nọmba. After ha tacha onye a, ha ga visit onye ọzọ. Ọ gwụla ihe ha pụtara ụwa ịlụ that na ha ga-alụ di. So gị nọrọ n'ọnọdụ ahụ dọkọ ya gị bụ ịtakụchi m eze nwe m time gị dewe phone a nara gị bilọta kelara m azụ. Okay, sir. Let me look for place. Ka m dowe ya, biko. Ish, ish, anwụ achakwala m hia. Anwụ acha. Face camera ahụ ebe ahụ dọ ahụ nọ. Face camera ahụ ebe ahụ dọ ahụ nọ. Ọ dị okay. Hi. Laa n'azụ. Ọ dị okay like this. Laa azụ, Chineke agbaghị ọkụ. Laa azụ. Alakụba la elala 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 otele Rosanna. Gịnị wụ isi ọchị gị? Laa azụ. Hey! Mmadụ agwụla mmadụ nke a nga Naijiria nọ. Naijiria nọ mezuo. Tinubu, Tinubu, imere imezuola ihe niile ị gwara ndị na ndị Igbo. Laa azụ, laa azụ, laa azụ. Hey! Ka ọ ga-evuru ite onye nwụrụ anwụ. Come on, asị gị kwụrụ dị, kwụrụ dị. Chineke agbaghị ọkụ. Kwụrụ that place. Tele Rosanna. Bịa na ahụ ọ dị gị. Eh? Yes, sir. Ese? Yes, sir. Eh? Yes, sir. Sa ahụ dị gị? Yes. Hey! Mmiri Jeriko ọ dawo, ọ dawo, ọ dawo, ọ da. Macham, macham, Satan don fall for ground o. Bịa na gụma abụ, gụma abụ, gụwa abụ. Asị gị gụma abụ, achọ m that ọchị from you. Macham, macham, Satan don fall for ground o. Macham, macham. Macham, macham. Laa azụ, laa azụ, match wee laa azụ. Go back, go back, go back. Macham, macham, Satan don fall for ground. Oya. Macham, macham. Hey! Interview abịala na mbidobe ebe a ka interview nọ end ya. Our sister sị ihe anyị ịpa wụ gịnị? Ka ọwụ breast ka ọwụ ara? Sir? Ihe ọwụ breast ka ọwụ ara? Ana m anụ. Ihe ịpa ọwụ ara ka ọwụ Ọwụ breast? ara. Ke na Ọwụ breast and ara. Breast na ara ka ịpa. Enweghị enweghị na ya n'ime? Yes. No, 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 no. Ele nga ị na-aga azụ bra? Ana m azụ bra. Mma m na-agoro m bra. I've never buy bra with my hand before. And enweghị bra? I have bra now. But ana m afụ bra. I'm not a bra type. Laa azụ. That is the end of This my room. That is Ee, achọ m that English na atakomere English na m na-ama ma English fụrụ ihe. Isi ihe wụ ara. Yes, sir. Ka adịghị cancer ara ọwụ akwa ya. God forbid. Mma m nwe ara, our family anyị nwe ara. Mba. Come, I'm not joking with you. Ele dọkịta rụrụ ihe ke BBL ke dọkịta ọ makwa ihe o mere. O metekwere. Eh? Eh? Ọ gị ka m jụrụ dọkịta mere BBL a o metekwere. Ọwụ BBL o. Hey! Oga Bishop, ọwụ BBL, ke wụ real, ọwụ BBL. Laa azụ, laa azụ. Look at. Ọwụ BBL, my network is bad. Ọwụ BBL. Chineke akpọ gị ọkụ, laa azụ. Laa azụ. Ihe a ka iji emeghe mpompo na. Ọka ka iji anya isi na. Tọọ n'azụ gị, tọọ n'azụ gị, Chineke agba gị ọkụ. Ọgwụ. This is the end of my bed. Ọ dị ka m ga-ebutu gị ihe English ka akpọ ya gịnị? Tọọ n'azụ gị, bilie ọtọ, tọọ n'azụ. Hey! Peter Obi win na election oke. Peter Obi maka chi iwinichala election oke. Nke ewu nga ewere ballot paper gị hide cha. Nke ewu ballot paper gị hide cha. Bịa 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 bịa. Bịa were phone gị. Bịa bịa bịa. Enweghị network biko. Enweghị network. Bịa na ele otu ị na-eji ihe ka asa ahụ, iji asaghakwa ahụ. Ee? Moderator bughachite onye a mbụ biko. Ọkwa ị na ihe m na-agwa gị, bra ọwụla ị na-eyi, na-ege m ntị, bra ọwụla ị na-eyi, gbalịa sị ha ewere aka seat belt moto, moto seat belt, ewere ya na-akwatara gị aka bra gị. Ọkwa ị na ihe m na-agwa gị na ị nụga ihe m gwara gị? Achọ m that touch m na-eme gị interview ọkọ ya ga-ebe ntakochi. Yes, I'm not playing with you. I'm not playing with you. Were phone gị pụọ ezi ebe network dị, ewere aka seat belt moto kwatawara gị bra. Ọkwa ị nụ ihe m gwara gị na Yes, sir. Iji ụmụ ole? Iji ụmụ ole? Ekpọkpọ ruru ndị mpa ha kpọghacha anwụrụ n'imi amụọ ha ka ị bịara nga abịa ịchọ God fearing man. Ị bịara nga ndị ụmụ nwoke ndị mpa ha jicha anwụrụ n'aka ụtaba, mpa ha na-eku eku ụtaba n'aka eku n'imi ka ị bịara nga, ma ndị ke mma ha kughe n'ọnụ ka ị bịara nga achọga God fearing man, God fearing man. Ee, ọ nga ka ị bịara dewo ha ha kpọpe bịa nga ha ga-aṅụgide ṅụgide te ha ba mamịrị n'ahụ ha. Ọ wụ nga ka ị bịara enweta God fearing man. Chọọchị niile ị gaghị hụ God fearing man n'ime nga ha, ọ wụ nga. Pastor Catholic ka m nọ. Asị gị damn you, damn you, Chineke agba gị ọkụ. God fearing man na nke ịwụ God fearing, ịwụ God fearing woman. Otele gị arachie kemgbe akwụ mụọ gị enwebe onye tarala. Then ị ga-ewe ndụ gị nye n'aka Chineke, gị bịa iwere ya bịa inye amụ, gị bịa iwere ya bịa inye di onye riri eri, kama ị ga-ewere ndụ gị nye Jizọs, gị bịazie nga bịa inye ya di. God fearing man. Genotype gị? Okay, sir. Awụ m AA. Blood group gị? B positive. Kpọọ akara phone gị, ekwentị. Nwoke ọbụla kpọrọ gị na phone, agakwala gị achọ nwoke ahụ gawa. Kwe na ihe m na-agwa gị. Nwoke ọbụla, gekwe ntị, ị na ihe m na-agwa gị. Achọkwala nwoke ọbụla ga meetie ya. Nwoke ọbụla kpọrọ gị na phone, don't go to that man. Nwoke ọbụla i meet na life m a ga-enyekwa gị 1 naira. No man should spend 1 naira for you. Onye dị serious, ya bịa hụ nne gị na nna gị. Kpọọ phone number gị. 070 458 38. Gbagharịa phone number gị. 070 458. Ịwa ọchịchala ya, ịwa ọchịchala ya kwa kwa izu ole ike ịwọchala ya, mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. Sị subscribe ọ, Chineke agbaghị ọkụ. Subscribe ọ, like ya gị, share ya ya ọwara ya agbaghị. Ịwa ọchịcha ya gị, gba nkịtị gị, just nọ gị, just nọ watch ya, takushi eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke agbaghị ọkụ. 070 458 481 38.